you can see this house now. The house now will go down any moment from now. You can see all these houses here. You can see. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.c ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ụmụafọ Igbo ebewakwala ọzọ dịka ya bụ ọrụ nkụri na nkwari nke akụnụba ụmụ mmadụ ka na-aga n'iru na mpaghara dị iche iche nke steeti Lagos. Ozi nke anyị nwetara ugbu a bụ nke na-eme n'ogbe ama dịka 91 Road nke nọ na Festac Phase 2 na Bulado nke nọ n'ime okpuru ọchịchị Amuodofin nke ya bụ steeti Lagos. Dịka anyị hụrụ n'ọtụtụ ihe onyonyo nke si ebe ahụ wee pụta nke gosiri ụlọ kwụrụ ụlọ nke atụrụla aka na a ga-akwari ha niile akwari, bụ ebe ọtụtụ ụmụ Igbo linyerela ego ha bụ nke nọ na ijeri kwuru ijeri naira. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo nke si na Festac Phase 2 nke nọ na Bulado wee pụta. Ka m bịakwanụ. Not because now. My brother, you people can see this is 91 Road, Festac Abrado. Now, this you can see this house now. The house now will go down any moment from now. You can see all these houses here. You can see all these houses now will go down any moment from now. Just see Igbo properties. You can see. You can see all these houses now. You are seeing now. It's purely going down. It's purely going down. All these houses you are seeing now. All these fine houses you are seeing now. All these fine houses you are seeing now. You can see.
All these fine houses you're seeing now, they're all going down. All going down. You can see all these fine houses you're seeing now, they're all going down. This is Toyota Estate abroad. First time, phase 2. 91 road. All these houses are going down completely. As you can see. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ya bụ okwu nke anyị na-ekwuwe mgbe ọbụla anyị na-ekwu ya kwa mgbe anyị na-asị Igbo cherutewelu echiche ụlọ, cheletawanụ echiche ụlọ, cheletawanụ echiche ụlọ. Ọ bụ eziokwu ọhụrụ, mana ọ bụ na nwayọọ nwayọọ, maka na ụfọdụ n'ime ụmụnne anyị ebidola icheleta echiche ụlọ ebe ndị nke ọzọ ka na-echekwa ka arịọ ha arịọ. O nwere otu ihe onyonyo ọzọ m hụrụ, ya bụ ihe onyonyo atọ m ụtọ n'obi, wee sị na m ga-ebupụtakwa ya wee gosi unu bụ ụmụnne m ndị Igbo ka unu hụkwa ka ya bụ ihe si aga, n'ihi na o nwere ụfọdụ n'ime ụmụnne anyị bụkwa ndị nọ na ya bụ steeti Lagos azụ ahịa. Ọ dịka sị na ndị nọ na Ladipo ewepụtala onwe ha, wepụta ego ha, zụọ ala ma bido ịrụ ụlọ ahịa n'ala Igbo na steeti Anambra. Wee hụ ya bụ ihe onyonyo nsị mba na ọ bụ ịsọ m ga-ahụ ya, na m ga-ewepụtakwana ya ka unu bụ ụmụnne m soro m wee hụ ya bụ ihe, hụ ka ya bụ ọrụ si aga ebe ahụ. Wee na-asị ha bụ ụmụnne anyị bụ ndị kpara ya bụ nkata, ha bụ ndị tinyere ego ha ebe ahụ, daalụkwa n'ọlụ ya. Ụdị nke a ka anyị na-ekwu, unu mana ana m ekwu ya oge ọbụla na ọ bụghị sọ ihe jọrọ njọ ka anyị na-ebupụtakwa ebe a, na onye mekwanụ nke dị mma anyị ebupụtakwa enu ya ka anyị niile soro wee hụ ya. Ya mere ka anyị nyere anya n'ihe onyonyo nke ahụ bụ ebe ụfọdụ n'ime ụmụnne anyị maliterela ịrụ ụlọ ahịa n'ala Igbo na steeti Anambra. Ka m bịakwanụ. Yeso ndị be anyị ọchachagonu, ife ekwuru ka a na-eme, anaghị amara Igbo aka. Ịmala Igbo aka inwe ezigbote nsogbu. Yes, ebe anyị na ugbu a bụ na Anambra steeti, Mkporogwu precisely. Ebe a bụ ebe ndị Igbo na-alụ ultra-modern market. Ebe a ka a na-plan ibunata Igb0s papers nke dị na Lagos. A na-achọzi ibunata ya Anambra steeti. Ọ bụrụ na ị bịa ebe a, ị ga-afụ na building dị ebe a lụrụ 100. Ka lapụ ịgbara okwu asị ọsọ. Building n'ebe a lụrụ 100. Yes, because mmegbu a na-emegbu ndị Igbo adịgo too much. Oge erugo mgbe onye ọbụla ga-aza afa nna ya ndị be anyị. Ya bụ, ọ bụrụ na ị ka na-emekwu investment na North na Yoruba land, ebe ndị ọzọ ị na-eme investment, ị ga-ahọkwa ofeke, maka na ofeke amaghị mgbe ekele nkwa ụkwa. Gbala ọsọ na tawa bịa develop ala Igbo. Ọ bụrụ na ebunata Ladipo na Anambra steeti, na a na-emekwa plan ibupụ Alaba, because opekata mpe ya bụrụ 10 times gọọmenti Lagos steeti mechiri Alaba na Ladipo. Anyị akarịgo ị na-eme anyị ọdị ya. Ndị Igbo nwere ụdị egwu, ịmakwa ndị Igbo nwere people in so many places. Kedu ka esi wee anọgide like this akpọchie shop? Si ndị Igbo na ha emepere shop ha na-achọrọ ime one thing or the other. Unu emepere shop for 1 month, a na-eme clean up. This is a disgrace to us, ndị Igbo. Anyị nata dozie ebe anyị. So ana m ekene ndị ọbụla mekili plan for this massive move. M chọrọ ịgwa ha na anyị ncha bụ Igbo youth na-asọpọtụ ha. Then anyị na-agwakwa ndị Igbo na South East abụzikwa obere obodo. Nwere ike ị na-eche na South East agaghị enye gị ọdị ego ahụ Lagos steeti na North na-enye gị, na-asị asị. Let me just use Ekwulọbịa for example. Na o nwere ife ị chọrọ inweta na Ekwulọbịa ị gaghị enweta. A plot of land in Ekwulọbịa na-abụ 16 million naira. Ya bụ emezine South East underrate. Ọ bụrụ na anyị ncha jikọọ aka ọnụ nata South East, develop by other tribes ga na-envy anyị. Ya bụ, ọ bụrụ na ị ka nọ n'ala ọzọ, or maybe ị ka na plan ịgba ana na North ma Lagos, my brother, desist from such art. Na tawa bịa gbaa ana na South East. Were company ahụ ị chọrọ ịlụ n'ugwu Awụsa budata ya South East. Pure water factory ahụ ị chọrọ ịlụ na North budata ya South East. Ekwene ka akọrọ gị akọrọ. Like I said before, ekwene ka ị bụrụ ofeke amarọ mgbe ekele nke ụkwa. Arịrịọ ka m na-arịọ ụmụnne m, oge elugo mgbe mmegbu a ga-abịa na njedebe.
we cannot continue like this. Nigerian government, we cannot continue like this. Oge erugbo mgbe onye ọbụla ga-aza afa nna ya. Ya bụ ọ bụrụkwa na ị na-emeghe moto pass maọbụ ị na-eme something iji tụwere ihe gbasara moto pass, ọ kara gị mma ịga kịta bukuo ofu shop na Mkpọrọgwụ, Anambra State, because in 2 years time ọ bụrụ na ị bịa ebe a ị mara na Ladiba na-amụ ọrụ, atrọsụ ndị Igbo ndị Igbo, ọ dafịala anyị dominate anywhere, ọ dafịala anyị imepe anywhere. Ọ bụrụ na ị nwa ihe na Naịjirịa ekwesịrị ka ịdị proud na Chineke mere gị onye Igbo. ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere ebumnuche gị etu isi ọhụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mpụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.